Oh, in a me fuck on a fiamma. I like your personally. Eh? Buy up on a morum. In a man, if I name Yimbu Baba. Akose adem mananya. Efugia. Mgbe nna m nwụrụ, o dere wee. Ụlọ akịta ifla nọ n'ime ya. Ozi mụ nwa nwee. Ịmọgụ nwekwa ego ndị dị iche iche. Ọ rapụgasịrị m. Enwekwu m shop electronics bụ nke m. Efugia. Ama m agwa n'ụwa niile. Ọ baghị uru nwanne. Kọwara ya n'ikwu okwu na-afịa m arụ. Nne. Ọ dị-adịkwanụ mma ịbịa n'ụlọ ahụ efe. Abịa mama. Kedu afọ dị nne m? Afọ m bụ Chinelo. But mommy m na-akpọ m Ifeọma. Chinelo Ifeọma. Emefe me? Mma na-achabi na mkpọbi Chifi. Mgbọ gị nke mma gị, mgbọ nke mpa gị. Chifi. Ọ kwara ọfụma. Ọ dị oke nwatakịrị. Nne m na-emekwa ife ị ga-eme. Ihe onye na-eme anya ebe a. Akose bụ Odogwu. Ana m awere ọnụ. Onye a nwere oge a ga-echi igwe ndị Igbo niile na Japan. Ọ gbara agba ka mmadụ. Onye a good morning na Nigeria, good evening na Japan. Good morning na Nigeria, good evening na Ogo. Good morning na Nigeria, good evening n'ebe niile. Odogwu. Sọsọ ihe ị ga-eme. Ọ gbalị onye kwelu n'ife otu kwuru omegide. Ịzụ afọ gị na oge nọ. Mgbe onye na-adịghị eme ọfụma. Onwe ihe ga-ejikọ mụ na ya. Onye a big boys. Very big boys. That is why we relate very well. Notago? Omalicha. Even though you go anya. Ọ bụrụ na anyị adịghị eme ọfụma, aka ose ada apụ na-efe bata na-efe, a na-ele ife na-ata ife. Ọma na No, we go away. You not nonsense. I'm telling you. So he gave me when you go off. Of course, it will do. Again, only for the US yet. Can I be enough? A procommunion to Akose, whoever was support. Akose, Japan. Akose, na Europe. Akose, na India. Buruburu wani. Na nifen na gwani. Opatara ni kwetego. Mekwetego. Wapia. Yeah. Ifele nemeya. Ifele nemeya. Agere. Poma koso. Poma koso. Chifi. Chifi.
na-ajụrụ m ebe m na-eje? Ka ihe na-ajụrụ m ebe m na-eje? Ka ihe na-ajụrụ m? Ifu mbosi ọzọ ihe ezuzu ihe izuzu na shop taa. Ama mma ife eme gị eme. Kenke nwa nwa agbọbịa pụta fiaga aka ji aize iburu ngwa ahịa vinya. Ego ahụ ihe je na tia nwa ahụ. Je chọọ nwa ahụ na tia ego ahụ nata n'ụna. Ịkọrọ gị anyị n'ọkụ ya. Osibi ike ịkọkwuru papa. Onwe ihe ọzọ. A na-agwa gị mee anyị eju. Imebe m na-eje kịta na nkọlọ m. Nkọlọ ebe nna anụ enweta onwe m. Ịchọ ịbịa kpọrọkwu ọga anyị bịa ụnụ bịa egonye m ụnụ mmanya ụnụ aṅụ. Nweta anụ nye gị tachinata ọnụ iji akụ asịrị. Mba ihe enyere anyị nụ. Ihe ka efe kpata na ịma nye anyị mmanya nye anyị anụ. Ebe ọ mụrụ nwa agbọghọ iseri ngwa ahịa senye ya etu ka isi ese ngwa ahịa niile dị na shọp esenye ụmụ agbọghọbịa ofu mbọsị iseri kwuo na senye ofu nwa agbọghọ wee setụlụ ọnya ọfịa gị aka n'isi kpọọ gị bebi anyị alarụrasa n'ilo ị na-egonye anyị anụ na mmanya ọka gba na iji nwa ebe anụ ụlọ ọga broda ana m apụ ka nje nweta onwe m agwa gị mega anya ka ịbanye na promo ịjụ nọrọ ebe a aka ose ngwa jee ijecha bata ka mma ma ka ife dị ka ọ ya adịkwa ọ na na-ekpuchigharị gị onye a na-azọkwa n'onwe ya ana m lebacha anya n'akwụkwọ a na-ejere ihe edetere a na-erekọrọ ihe edetere bịa chọpụta na wiki gara aga TV edeghị ya nwanne nya ere antena ahụ m ebe rekọdara ruo akwa tata ere DVD ama m ebe ego ya dị ka ihe ebe ego niile ndị a dị aka ose ka a ga-ajụkwa maka na nyanwa na-ele ndị a niile kwuru etu isi kwu ya ka o si mee mana aka ose na-ele nyanwa na-ejide ego anwụgụkwana m oke nka nnata ya bụ ego ọ na-akọ ife na-aga ka nwa ewu mgbe niile anyị niile a na-eme o ji ego niile mgbe ibe ka mma ị gwara m ama nwekwana ka mma ma ọ ga-eji aka ya nwee ntụgharị obi mana ikwucha ife niile a ka ọ hapụ ịbụ nnọọ na ọ na-atụ egwu ma ka o jiri aka nwee ntụgharị obi mana afọ m na ife niile ahụ nwere isi ebe ka o sara ugbu a n'ọkwa nso ọ sị na ya na-eje na nkọrị ya ọ niile ma ebe ọ na-anọ na nke Madam Precious ebe a na-ere mmanya agwụkwa m ya sị anyị eje n'ebe ahụ taa na ọ je na mma agwa gị ọ sị na ya chọrọ ime ọsọ m ga-ahụ ya ugbu a ọ sị na ịjụgo na ya egonye gị mma agụghị ahụ n'ego mkpọrọ Abapalistic baba. Sombodo mbọ nwa. Nnọkị mana onye bụla ebu n'obusigokwa ahụ. Abi. Ugwu atụ egwu. Ugwu ị na-arị mana ihe atụkwa ụjọ. Ọsị ya bụrụ nke nnukwu ma nke pere mpe ma nke ha mbodombo nneke gị ụjọ adị atụ gị. Nna mana guys ka m kwunu nke eziokwu. Ana m ekozikwala ụnụ too much maka ụnụ na-eriri m money. Ị na-achọ ọpụ cash. Ife nna like ebe nwa agbọghọ nọ bụ confession. Ana m emekata nwa agbọghọ ihe emekata iri ome confession. Adị m too much. Eliwasigo m. Aka ose anyị a na-eri ego ife na-ekwuzi ife anyị na-agba ibi ekọnọmi a na-ata ego nwefe ji ga-eme nwefe ego bịa nwa gị ntị ka ngwa iwelu nwayọ paaki go bifọs ife na-afọ ebe nwere ife ọ bụla anyị kapụ nsị nụnụ baby mekwu ọda chop my money nwa sị gị gbọnyere m ekọnọmi ife na-afọ by the time my baby bịara ụlọ oche ebe a shovel no
Enwere ya na total of the hall the only village. When obo no we oche, I do this only one na different. If what no you double up on double, double up on double, double up on double. This ya. And we play this. Morozie nwa nwanyị. Jezie banyezie n'ime ọnụ. The hashishie ya. Me ya gina ko se mere nwanne. Mara anya do ga mma. Baby, chop my money. Money in the economy. Why are big boys? Big boys. Apata no me go. Ababalistic. Oh my God, say. I'm going to defend them, man. Akoso. Oh, eba kin na bari akegum gogo. My na bari brother. shimego. Gina here, nimja mcheba. My brother. Okay, sige. What hell? Okay, sige ni. What is sige? Get it to start with. Get it Na wa. You know why you Ubu. Yeah, my brother. Norana. Well, itaku. My brother. Nenum kantobo. My brother Nenum. Omalizi fe. Nekono me fanyo. Oma nwetezi onwe m. Nekono mo. Kifo. Bia Akoso, eshimota ariwe ihe a. Rifu ego m yi shina o mo ko pata ga eba. Emere gi ihe ojo. Emere gi ihe ojo Akoso. Hey. Oh, you na tuso kiri bucha kam nlaku nna gi n'ụlọ. Kamera na nno so na aga meeting ndị obodo kwa. Akwa Akoso. Ebe na ebe ka. Where were you? Oh my, you go to coach. Oh, my 10,000 naira. 10,000 naira. Oh, you know, 10,000 naira. What do you do? Eh? Money now put at 8,000 naira. On your possession time, 1 hour. 8,000. Oh, go on. You can legalization time. Oh, if Papa. Akosa the man. Papa. Mambo Suka. Makange wako so kanji bonsuka. Uno nanyo na afino mundia ma mwe onye ne. Wo onye obuna nsiri ka obi. Maka acha muri onto no mu wan la bane. Na patranchi bon ko bro ku nwoke na ibi akwu. Onwe ha ekwu nga ka odora anyị. Ariotana mo. Payo. Okay, no na Ariotana payo kanze po meeting. Na payo kwena na ya po. Ya kpokwa na chinos. So kwa iru ije. So, mo of ma. Onye ma dip ozo ma abo ogene. Wo of ma. Ke ya mo ga abo ogene. Ya je na egba anya n'odo. Onye ma asu. Ya so ni ya Amakaeze nya sukwa na nya so no borobo okwe Obucha ikucha gị nsogbu adị. maka pa ya bịa na kọcha iri ne ọ na-apụsi iche gị nwakwu afa dị narị adụkwu ya ọdụ na anọkọtakwa dọọ ya aka dọchiga ya azụ na ihe mere ọ bụ eziokwu na Akoso adị mma n'anya na-esezi Igbo na-achụzi nwanyị na-ezu ego ọga na-eme isi ike ọ bụ ezie Papa ọ bụ maka isi Igbo eji nụrụ m anya m na-abụ fụ ya ka ọ na-ese kama na ọ jecha abata ị na-anụ ka Igbo na-esie n'ọnụ Afọ m esi gịnị ọ bụ na ajụọ gị ajụjụ ịma ihe ị ga-asa ijide onwe gị ihe njegwa papa ihe njekwu ya bụ ebe hapụ okwu a na-ekwu egwu Igbo bụ ebere ọgụ ọkpọ adaba n'anya ọgwe efere tigbuo ya nụ afọ nkwuru ihe na-ekwu oke isi ike ọ dị iche
ikwere fufuru adicha onye pụcha anata igbo na-esi ya n'ọnụ o gosiri na o sere igbo. Papa onye lu uko kampụ elugbo Enugu gawa ịchụ nwaanyị ị bịa na ịchụ nwaanyị papa aka ose na-ama oke ya afam ọ na-anwa n'ozuru ego ọga dafiro ụmụ agbọghọ afịa ya aka n'isi dị onye bebi ọ chịrị ego kwe afam papa ozugokwe mechie ọnụ na abada ma amapụpụ ya akpịrị nwere ike imechi ọnụ papa nọrọ na olu ihe ọgọta gị n'obi na ya etinye ibe gwa m etinye nye ezigbo ife ejiri isi ike onye a na-emeba esetụrụ ọnya Dangote ama nke nwe ego n'ụwa ya akarịgo nke akarịgo kwe enwere ike aga medi nwuzikwe nke a ọ karịghị mma na ịdabere na arụ aja ebe ahụ ịdabere wee na-agba egbe ọnụ ị na-agba maka na iru m nso egbufọ nga obere ndụ na-arụ nke ị na-emebe iti ọkpọ n'ikuku iruo m nso egbufọ nga obere ndụ na-arụ afọ biko erughị n'ebe anyị na-etiri ya anya tibere ya na onye anụwa ọ dị mma ihe dị na ya bụ na ọsọ emere akụ ọsọ maka iyi na akwụkwọ nsọ na-agụ nsị n'ime ya were na-azụ ụnụ akwụkwọ nsọ ji wee zụ ụnụ akwụkwọ nsọ papa akwụkwọ nsọ ịbanye ha na akwụkwọ nsọ akịta ya bụ na amara ụzọ ụra abalị ya biko chiejigo oge ejigbu chukwu na-ayọ biko isi igbo mma nsezi igbo ime isi ike mma mmezi isi ike ịchụ nwaanyị oke mma nchụsikwu nwaanyị mma nchụsikwu ọ irube isi bụra biko mma na-erubeziri ọga anyị isi na-erubekwara gị nwe isi dịka onye tọrọ m biko mma mmezi isi ike ka m nwee ike ịrahụ ụra abalị a biko ka m nakpuo Akose broda biko enwezi m ike ije di n'ala afụmefu ịnụ naanị ya ka o were na kpụrụ ụlọ kedu ihe medụrụ ya nwatakịrị ya ọ dịbụkwa anụ njọ ahụ kedụzi ka o siri bụrụ na apụ jebezi nga o were gazie ha chapụ ka akwa ọkwa ya bụ ihe a na-egwu na onye ekwere ka ọ ebufe ya nwanne ya ọkwefe onye ekwere ka ebufe ya nwanne ya anyị ruru Aba kama ọ ya amụba ahịa bịa o wee soro ndị nna ha ụbacha ụlọ enu ebe na-abọ na ịtọ soro ndị riwagoro agba vago nwaanyị shu ogonye vago nke a ogo kedu ife ma ọbanye oso na osebe n'Igbo zuru ego ma ife ndị ọzọ na-etiri ya anya na onye bụrụ nwata ụzọ sibe ite bụrụ ụzọ mkpọkọrịa o do tiri ya anya na nga ịtọrọ ya ọkwa nwanne gị kwana ka ọ na n'iyi bịakwa ọmụ a ka ị na-akpụ ihe a ka ọ daa taa sị gị kere di ya bịa ide ekwuzi okwu kịta ya niile nọ n'ime na-achịchọrọ ọnụ ide ekwuzi okwu gwanye onye mbụ nọ onye a banye n'ime ụlọ getman ya benime bụ gịnị getman ya bụ gịnị getman bụ onye bịakwa chekwa na ụdị na-edekwa ogwu kịta ị maghị eme nche unu fọtọrịcha kọtọrịcha dan ịchọwa ebe m nọ imesie nnọọ imesie ịchọwa ebe m nọ
Chere no guy. Hey, Okwalinda. Okwalinda li? Owori how? Mna nwe mo. Ye on na egwa just ma. Onye enwe onye owo. Jidoku ya. Jidoku ya choro dem ya chacha. Achoro dem ya chacha. Onye na akwa gi. Na egi na Linda. Bia. Nkechi. Eke. Oh, Linda. Pig no call on now. Come on, do here. I. Okay, go away, get which. Linda Pig is angry. No answer. Hi. Nebis gonna call him. Oh! Hi. Pick no call la bikono biko kwa okwa mu wa. Chose dans cette série texte. C'est derrière texte. Siga kile se ni madame. Afa. Mo kina se afa. Mo gebe no na mi siga no. Siga kile se ni meba. Wanda la poli eba ya choki eba ta eba no. Eh? Afia ya. Ke woni? Ami no ginu. Mchalo mbia. Ne jidenka. Ne siga cha siga. Funu gebe ndesa siga. Bikona awore na. Biko gebe funu gebe ndesa siga. Se ve ya solve this problem kita ne shinye mpolo ya mna. Ngai. Polo ya mwa wole da shinya tanje gwa ya da kita. Sta ne fi one classic kama ndio. Very wicked soul. Nkechi. Hello. Nkechi. Get can work get. If not for now, so I ask the real say. If not for now, ya look at money. I want in your life. I want both for again, which attack on your door. Nsiga. I go small witch. Hi, get the witch in the end. Can once we put me here like this. When you met one because no, you met a Napon came in on your son. Hi, Nkechi. My actually would worry no.
Or by force, or by force. Ah! So I'm going to change your line. I'm going to change the line now, idiot. I can't do with you here, Kabikun. Eh? You know, may change my line. Hi. Get a SIM card. Fire. Bakal kerecha. Kenengi. Nakam wisi moro maka. Kam wisi moro maka. Ahu from. Nenu kan neka den. Nena da. Iya na re odo. Onye mo eme, toro ya. Onye ya mo eme. Do ya kana nti ro bia ya nti obere itari we itari pia ya ko so ibia. Ya de ya na re odo. A chọpụtara m ihe niile gwara m n'abalị. Ihe niile kọrọ n'abalị. Na-aka oso ka isi n'aka ebe. Na-aka oso riri mperi. Ebere na-arịọ udo. Wepụta anya nga aka oso nọ ka aka oso dị ka ibia. Ka oso ibia gbawa. O? Gba mbọ fụna mere. Ebe dị ka aka oso ahụ. Aka oso! Aka oso! Papa. Papa. Imesigo kita ka imesi. Na ya anya n'obi. Na mgbochi agbochi. Obrugodu nchi. Nduaji. Why you on? Bochie ya. If he koronu. Come to here. Go in your sister. Papa hapukwa ihe akwu ihe jama ndị so na promo. Ihe ja ina ano na promo. Come to here kwenya naka. Na nya agba yozi na nwa. Nwanyi ma. Yense. Akosa wo. Asi ngbe chon. Akosa wo. Yene ya. Mekwese nwa anya. Mokwa anya n'ebe akosa. Go nya bi. Ina agba oke. Nwa neke umu nwa. Ekwuchekwa na mu. Inye skoro nwa nso. Bayo, ya na agba na akosu. Wopụtara ya anya. Jan baza na moto akọ na efere ha na. Ihe eyi ha o igodo di ha ka keri ihe ọ bụ. Ka yi ka agbo ọbụla ka fe ka o refutara. Biko chebezi ya. Jan jaba moto anụ atụ jaba na biko bịa ka ya pụrụ. Onye mara asụ na so ni kwa ya asụ ya suju ukwu ya. Ya na ka abụ biko oge na-agala ha biko. Jisike. Akoso. Kia pag na moto. Sensi kan tiri ana moto. Afam. Ite ka pag ke. Adia. Bye. Kiji atara aka. Ebe na wo heba. Kai go so so. Afam. Bye. Baba. Onye kpata ego nata, aya ṅụọrị ya. Onye ya kpata ego, aya ṅụọ ya. Baba. Hello? Linda? Kekwan? Hi, nne, ngoma. Hi, kele di Chineke na-epik kola. Kemgbe aka nọ na-akpọ nọmba gị na-akpụ ya na-epik na m enwetachazi onwe m. Eziokwu, ịgba otu m si hụ gị n'anya. Ya biko wetu obi. Aghọtara m n'ime biko gbagharazie m. Onye ngwere ebe o ruru gị onweghị m ji eme ọ na-esogharịzi m epesigharị m up and down gabara n'onwe gị by force mụnwa don't worry ị ga-eji nke amarazie ma ihe m na-ekwu ma ahụ gaa n'eziokwu ka ha sị lilimo ngwa na tomato na-eyi eme achọrọ m ka mụ na gị fụ na-aka ịfụ n'ụnụ biko zie n'ụnụ oke mba mmemme gị up to you ị ga-ama na o nwere stage akpọ m down ugwu atụ egwu mmemme gị up don't worry mụ na gị hụ akwa 3 p.m. Oh, hi, thank you. Tomato.
Chikone, Imanike na Chineke na mwana gị dozigo. Nye ni na amsa. Mana fonge na. Mana kete ya kono. No nwero ka mmesi bia begi mbosi ọzọ mfo nwa na be izo. Mbanu. Awumonyara. You know if be ebe abochi ọzọ fuda gear gbo mgbo ya. When you order post. Nem. Akwe mande. Kezi na-ekuzi maka ụgwọ hostel ni ego ne dị chitakwara m 50,000 150,000 ngwa onye ka iji nwanye onye ihe ga-esewere m na gị okwu Can we the money? Kita. I met her. I way ATM with you. Oh, me at Kidani and me. I'm just going to my cousin. Oh, I'm to my cousin. I've come to be as a kid. Watch. If what I'm not be as a kid. Why? But you hang in a week kick. Be pebut. What? Who's the dog? Is it wrong? What's the Gibia home office? Give any idea. Let him came we here. I'll be there. Match a one or was someone look with talk at Jim. But only we know, each now. But go look you waste what I eat. What that? Well, do. Ibola mwaki woke akose akari ogolie oji bunkegi ama bunkegi Emeka hotel Emeka Nada. It is, how about you, Professor? That doesn't come. Nada. The chic. Come back home. How do you come to room? Emeka. Diga, Paulo. Tudo. Ogwochi.
unu ga-agba ụsọ buru ego ahụ anyị ji wee lọta anyị yekwe ya na bank irugo ndị kọstọma ya na-esi Lagos abịa abịa asịtara ya abịa echi anyị ga-etinye wee ha jebunye afịa abụọ ha bịa mụ na ha ga-agodi buru ego ahụ isi ụtụtụ buru ego ahụ yekwe ya na bank siri egwu Dan anọ bilo ka m nara ikuku ya Lili mo nne mo ihụla ego ahụ gwa m ego hostel ahụ ọ dịgo ana m ahụnagide mgbu okwu na-enwe nsị gị na ego hostel gị adịgo chọs otu echi bịa were ya enweghị gị otu echi ọ dị mma nso no problem mention it ka ngwa na nne m I got off my but I'm so 100,000 naira na miss na ego ke ha gụrụ ogboleto n'ime bank ebe ahụ ị ga-akwado n'ụtụtụ ọgwụ ọchị unu ga-agba ụsọ buru ego ahụ anyị ji wee lọta anyị yekwe ya na bank irugo ndị kọstọma ya na-esi Lagos abịa abịa asịtara ya abịa echi anyị ga-etinye wee ha jebunye afịa abụọ ha bịa mụ na ha ga-agodi buru ego ahụ isi ụtụtụ buru ego ahụ yekwe ya na bank siri egwu Dan anọ bilo ka m nara ikuku ya research m na-eme ya m ji nwayọ jee ihe ụra echi kọntinu ọgwa edogo ka m gbutukwuo ntakịrị na ka nje ihe ụra na hazi sendo akaụntụ si ga 100,000 naira na miss so mo ngwa judu no agụkwụ ya bụkwa the same na ndị na-ebe a sori enyere aka ọgụ once what na she want the shop okay sir go Daddy, good evening, sir. Dan KBC. Okay. Ejem for oyo nwoke. Ị dara hawa Igbo.
good. He never been more. How do you know what's the criminal? Came my master good na church. That room. No, na church. Igbo. Hey. Daddy. How come I'm na amazing accuse na we go no na room. We go na ifu. We come for. So where him my master good na church na 100,000. I got to tell him I go daddy. I'm not come share about where I'm home ego. Eh? Beyond Thomas. Daddy, you kiss him from the hand on the one one. Daddy will leave daddy. Come on, play. Daddy, what one? Okay, I go. I will go or you okay, Yamson wears or Tari or something. Oh, what? I'm here on that. I will go. Photo. That you want? Photo. What there? Oh, here. Dan, Igbo key room. For a boy room. Ba Zurego. Dan. I'm going to make him name is your more promise name because tomato and a patch of man pico bar. I got my try holding on with you. Cheer, Daddy Pico, Daddy Pico. Look what do that where Daddy Pico. I got me. You look what do cheer. Dan. So Igbo key room. Hey. Dan. Ewozuga. Negi. Ataba ochiri na. Ochiegi itao. Obonye meria obi joro ya njọ.
ga clearage. Say because you got bambo. He moved them those 5 containers. And car will boat 22 on Emeka because the cause of will boat 12. But the king of the kita with that boat 22. Those 5 okay, the 5 first container came boats away better. And they try hand on all because I buffed the Bulgaria warehouse. It may be warehouse on them. I don't know where they was them. So what? One. Piles. Ka gina wagi work be ulu mo tutu ko na mo. Ode na mma. Chief Ugade. Yes ma bia gwa ngwu awo. Gbasara nwa nwoke. Achu nda sheshi gbasara nwa ibere ebe ahụ nwere so nwa a na-akpọ Dan. Eshi m ga-agawa n'ụzọ hụ ya na nwa boem nga ha na-egwukọ egwu ma ịgbakọ bọọlụ ma ọ irikọ mmemme kọ mmanya. That very eshi mmecha m ga-eme ya Oscar ya ka si ma bia gwa gị o. Iwe kpọ nwa nke m Da nwa m nwa ibere ibe. Igwe atụrụ na be ngwa. Nsogbu adịrọ. A na-ekwe ihe m na-ekwu ihe m na-agwa gị ewu echi m ga-agawa akwa n'ụzọ ha na-awụ ga ha na-agakwa mmecha ihe m ga-eme echi a mmecha ihe m ga-eme echi a ị ga-asị m agwa ha ga-agwa nsogbu adịkwa ihe dị n'ime ya wụ ịgba ihe na-adị mma a na-ekwu okwu gbasara mmadụ ka onye ekwu okwu ya n'ọrụ dị ya so biko chere ka m kpọfụta ya ị ga-echere ka mmadụ ha mafụ gị isi dị ya idiot rie nshiri jụọ ọnụ ịkwagwa ọbanshi onwe ihe mmadụ ama ahụ n'ụwa gwa nke abigo ịbịakwa ụlọ m n'isi ụtụtụ a ichi m nwa gbasara nwa m ee Imana oge m na-amata bụ onye ewu oge m na ga-amata bụ ana m eche na Amakasị gị eziokwu dịta m na ga-amata bụ ana m eche na imebisi mana mgbe m bịara bata gị ime nne dị ka nwaanyị na-adị eziokwu ma na chebe gị abịa n'ebe ị nọ ekpuru m isi ebe ụmụ nwaanyị ndị ọzọ adị blind ndị gwa gị eziokwu gị ma ọ dị last bus stop na ndụ ọ onye biko nna kpọkwachi mazụ anọ m na important meeting now nsị gị kwa kọmi kpọchi mazụ nne m dịka nsị agwagbu gị na mbụ Akose himself. Dan, because you didn't make it up on a guy I chopped on 200,000. And no one watch ya, because you're being a Kenya, I can watch the area.
Nna ama echara m na ọ gaghị nwere uche ama m na nwoke enwe ihe dị ya n'ime. Achọghị m okwu na ụka biko ọ bụ na mma bịa ọ bụ na ya bịa na anọ m na nke nkịta ị nọghọ na ya nọghị ka njikwa ọnụ gị na foonu na ị nọghị ya O wee kọọ obi Chief Donald himself wee bịa rịpọtụ m si achie m warning. Nna ya nwoke nkwe ihe naanị isi o aka ose 200,000 na mụ nwanye achị gị 200,000 ọ bụrụzie nke gị n'isi ndị chọrọ na onwe ihe nọ gị n'isi ọma m na gị na ọ gaghị wo efule efu o ịhụla ihe anyị na-ekwu nwe gbasara nna ya na aka ose akpa emere ka iwewe o nwere ego nwere for you nsị gị na nwere ego nji for you Kosekwa. Kezi onye kpọrọ okwu na-emeje nna aka ose o nwa sikwa village bata obodo a ntụtụrụ ya na-ahaji na-apịcha enyere this boy aka o aka ose ime ego n'isi aka ose more than 2 million naira ma akwa nna achinye ife niile na-enye n'etiri ndụ this boy batazi ebe a na-agwa m 200,000 na mnwawu down ugwu atụ egwu na m nye 200,000 nwepụta ọnụ short obi adịghị m mma na ihe nidiri na ahụ ka m kpọọ ụmụ nwa ka a hazie ya tọchịa ya metụ ezigbo aka ịghọtago ka o nwee ike mma uche ichi ọganachi tọdụ ka ọpụbago ọdụ ka ọ na-emezi nkopụ na imagine o mana nwa chekwe ka ngwa ya ịrụba onye abụkwanye ya n'uche nke m masị nkwu abụrụ ya bụ ihe niile ka anyị esi wee mee ihe ọ daba dịka gịnịzi na chekwa nwanne m anyị onye a na-alụ ihe niile kiri ihe niile a na-alụ n'ụwa sọsọ nke ọ da-alụ bụ nke eluigwe so onye anụ ha ihe naanị na-ede ime wee kpọchara ya ka ọrịa ka o si wee dị ka m ka ihe akwụ ụgwọ aka osekesa gị na 200 sịkwa ka m ka ihe akwụ ụgwọ ọgbọ ịma na ọ ka na mma otu a na onwe ọzọ na-achọ n'ike ọkụ na-awụ anụ n'azụ mana kemgbe anyị na-eme nwanne gị nwoke expect because achọrọ m nketa nke echi ka a na-eme onye ahụ ka ọ na-afụ n'anya ka ọ magozi na onwe ndị nwe obodo a mba nụnụ kemgbe m na-eme nwanne gị nwoke arụ a na expect sorry nwanne gị nwoke mba nwunye m akwa m sị gị sorry o nwere ewe m ihe ya eme echi niile mkpọ ya gịnị ya afọ ịkọrịa ka o si wee dị dịka nsị na-ekwu ọtụtụ okwu adịrị n'ọka mgbada ịghọtago ihe bụ isiokwu onye a na-ekwu maka ya bụ nkwa njọ ekwu ojikwa ego ọ ga-eji ezigbo ego ọ na-emetụ ego aka ofe ihe ka ọ bụ ịghọtago ife ego ahụ iji ọ ga-abịazi kwụzi ego nwa akwụọ ọ kwụcha ya ọkwụkwasa na-akwụkwasa na-aga anyị ewere na-egoli ịghọta ife na-ekwukwa okwu igoli ọ bụrụ ọkwa ụmụ kịrịkịrị ebe ihe ọ dịka ụmụ ego akara a na m ekwu ezigbo ego ọ ga-abụ ọkwụọ igbukere nke gị ya wee were nke ya nwa onye isi ọkanga were kwuo nke m dị ụsọ ịghọta ife m na-agwa ya mana ofu ihe bụ abụrụ m onye chọọ abụrụ m onye oke okwu ị ga-ewere ọnụ gị debe na asụsụ ọsọ gị ịkọrọ jebe ịkọgide ya ifuru agwasịkwa nga ọkọrọ ka m igbosikwa Mr. Clems Odogwu gị udo dị onwe emeghe ka m kwerekwa
Well done. Nke na-eme. Nekwusi okwu ị ga-anọ m n'express. Asị nke na-eme. Ego mana ego ka na si wee nwayọ nọ. Kemgbe o sebezi. Ego dudu te kemgbe na-enye m. Okay, achọrọ m ka mụ na gị foto tomorrow. Achọrọ m sị ihe rụrụ ụlọ. Achọrọ m isi tụọ m onye biko ka na ya. Onwe ihe just ka ị bịa were that your money onwekwa ihe ọzọ m ji akpọ gị that 200,000 12 p.m. echi mesendizi gị the address ebe ị ga-abịa n'echi na nne iwu adago m ga-apịawa aka ose azụ n'obodo a enwere ndị a na-eji emife a na-eme nwe ndị so emife a na-eme agwahụ gị ka ego n'ebe Dan nọ Dan pụrụ apụ otu bụ n'ọnọ ya ka ego si sizie m bịa were ego hapụzie m pụba otebere aka ọkụ mana obere oge ọ ga-abata na ebịakwanye m ego ka m pụọ biko makwa m nke nyecha mmadụ taịm hapụ onye ajewa nna ka mmanya ga-enye gị nyere nwe gị nsogbu achọghị m aṅụ mmanya ego ka m bịara igwe m ị nara aṅụ mmanya ke nne ga-eri ọ bụrụ nne na mmanya ka m bịara ebe iri ego ka m bịa iwe ka m pụọ chọọ m iri nri ịmakwa na ịmara ezigbo mma ịmana ịmara mma nwoke makwa na iriri ihe eji nwoke eme oge Dan sikwanụ m na aka ose na-abịa na-asịkwa ọkwa osokwa kekwa ụdị afa bụ ihe nke ahụ mba ọ bụghị ọkwa ose afa m bụ aka ose ọ bụghị ọkwụ ose aka ose ọ bụkwa n'ime na ọmarịcha nwoke dị otu a na-azakwa ụdị afọ ahụ Meghị n'anya cheka wepịa biko ekwesị na Dan fụrụ apụ Dan Dan okay Dan bụkwa n'afọ ọkwa na sọsọ mụ na gị nọ n'ime ọ na-agụ gị chelu jide gwa ya dịkwa ka o si eme mba bịa ka uche ka ngosi gị just bịa ka ndị gosi gị ebe niile Solum
oyi na-atụ ka igwu mmiri igwu mmiri anyị ga-eyipụ akwa bịa
ka m si je biko Chigbo bịa onye kụziri gị ogene ka m akọrọ Chigbo gịnị ka m akọrọ Chigbo nne mewe m ya mewe m ya nne onye kụziri gị nke a ngwa Chigbo bịa Chigbo bịa Obonye